never say, because we were a woman that woman because only Iri any media, any me was saying that you got what you see for this. Only get what you see go. You have to have a Johnny looking at because among some people say you were stupid. One guy, many are born on Libya by a check cross Italy. This guy no name me na but no name one something na Jesus na Chile Messina na Jesus Messina na here. Jesus Messina na no mo pa ma ya gala kuja. Idiot. Na kuna no name wo. Na ika petete na Jesus aka petete na you say that no si na ko so pa na na. Igo na Jesus ye mo so no na. Na iba ba ya. Italiano. Italiano, chere. Okay, sir. Okay, Italiano, please, sir. Please, I want you to be on this video because I really want to say something. Please. Okay. Yeah, please. I'm Ndi Igbo, but I have to ask Igbo because most of things I need we are on Basarang the buy. Upon Nani. Yeah, please, my brother, I think they can see because they follow your program and they are very happy for your own program. This is very, very active and because of this, somebody like you, being as a youth or maybe being as a young guy, they in this way. It's still a teaching with the you know, outside country. So our senior brother and all those people so lazy. This lazy in outside country. Of course, all those nonsense. Now we're in a train station. They were document. All those people seek the asylum and any asylum. Those people have all those things. Some of them are frustrated in Obodo. Some of them will seek out Kahaneme. Some of them will do peace. How was a court Kahaneme? And when any person now they change the duty and walk more at a time. Yeah, now break time come back. That's the only time I have the chance. Now this my woman and I go in that destiny. Now let me just come because. More now the kind of job we name. So, but I have to try to say this thing because I want to run my own program. My own page in our own program. But I just want to say I thank you so much because the Bible on that the kind of job we now okay. Most of people say man na tu ha man dey na ha basiri siawo. Oh, ha ko sere na na leave which call Mathias call lawyer back ka brain that guy be the one because that guy I know with the sense here. Because the truth of the matter about case a preach it was a Christianity. Then when you people say Christianity our whole religion and force mother force. Yeah, religion or peaceful religion. Or it didn't force you for anything. You don't know force on anything. You preach it over nature. But all of religion on Bible, I made the over you must say how many times can one of the Mathias against those religion? And in the Bible, this proposal, now, number one of them, I'm not blaming people of Anambra because I have to say it in this video. Because every guy like this. When I'm going to bring up it, bring up your labels. Because Anambra has a job more than do. We see from Enugu or anything. But this guy now is getting too much. Where I'm going because that's not a school where I'm going to all this nature, you get from Wolon. No man, number one, PG local government team Mathias Ezeaku local government chairman no Mathias Ezeaku they go over the hammer on you because already go over the hammer on a ben okay video you know na number na ba barakata ba na ebu amansia na ebu nonsense wonder na about more the second that na na ni local that na ga akosi oni ya pa pa me the same thing oni na amon no mo di show the ham amon ha go such people mo yeli leso na mo de na ebe ka mepe because ndo mo only that ni were zero Ndi Igbo bubere ka mmụọ ụwa bediri ebe bunye ha ọ bụ ya wa ndị Igbo a na-ekpugbu okpu ka ọ bụ ka ime ya n'ụwa okpukpu iri okpu enwe ọkụ juru n'ahịa ndị ihe na-eme dị iche na ihe anụnwa na anyị na-ekpugbu so one thing nọ na this matter na anyị dịrị ime na-abụ Mathias erukwe ka e kwesịrị ijide ya kee ya ụdọ ma ọ bụrụ na because the reason why Anambra bụ obodo eji ama atụ and Anambra bụ great ebe obodo ndị Igbo ji eme ọnụ and kwesịrị ka hapụ this kind of type of person ịnọ na Anambra because number one na memory you can have in me. One of the things in me, I Udoki name because he name me na check us war because everything this guy they preach war because he watch appearance yourself war.
Okay, ihe onye niile ọ na-eme ewu ọgụgụ ọ na-achọ ebe ọ bụla udo dịlatara. So onye ahụ na-eme abụ ihe anyị nwachọrọ, because number one na-abụ enweghị mmadụ ga na-abụ asị na ndị Igbo si na mmadụ a na-abụ ara tọrọ ya, like onye nọ na-esi n'obi. My father bụ chief kindred, anyị nwa mụnwa afọ Imo steeti bụrụ onye ide atọ afọrọ aka ọkwa. So nna m na-abụ chief, but ọ na-aga ụka before nna gị ahapụ some certain things ọ hụrụ n'aka ndị ụka mee ya mmanye. Ndị ụka bịara kọwasịsịrị some things ya lee anya na ihe ndị ụka kọwara eziokwu na ya ji nwa okporo ihe ndị nke oji asịsọ ọ na-aga ụka sista nna gị ahajizi aka eke ndị pirich fọrọ ọtụtụ ndị ọzọ ka ha gaba ụka, ma ọ bụ ihe ọ hụrụ n'ime ụka ọ ga-epichiri ihe ndị ọzọ. Ka nke isi dị na-agbazi m na nna gị amazi ihe ọgwụ amazi ihe na nke na-agbasị ndat na mpa nwụrụ gị na ịkazi ya wee mara ihe bọtụ na ngwa ọbụzi nwa na-achọzi ka inye nna gị direction. So ihe na-achọ ime gị ụlọ mara na this place ndị Igbo niile ịghọta ebe a na-aga, because number one Mathias na onwe na-asị na ihe anụgwọ ọ na-eme na ndị Igbo namatara ya and na elektron ọbụla namatara. Anyị ga-ebido from PG ibe ha, bido from chairman of the local government ha, bido from eze obodo ha. Enwebụ ụbọchị eze obodo ha nọgidere nye ya award. Ndị niile bụ reverend fada ma ndị niile bụ pastọ ma ndị niile bụ evangelist Chukwuebuka Obi ọ na-apụ n'ọnụ n'ụtụtụ. Ndị a na-ebi ihe award 24 hours maka ọrụ ọnwa ha na-arụ, and ọgbọ ha nwa dịmadịrị ha na-anọ n'onwe ha sef award chọrọ ha bịa. Ha nwa na-ama mgbe award nwa na-eji abịa sef. So ọrụ ọnwa na ị na-arụ n'ụwa nwere ụgwọ ọrụ ya eji n'aka gị anara otuto. Mathias na igwe problem ọ na-enwe ọ na-eji aka ya na-achọ ka ụwa mara onye ọgwụ ka onye ya otuto without imeriti otuto. Oge dị si nwanne ya nwoke bụ Nnamdi Kalụ na-eme ihe ọ na-eme ọ na-epurichikwa dịka otu ndị Christianity si epurichi ihe gbasara anyị nwe nwere onwe anyị. Enwe onye ọ nwanyere amanye andọ ndị Igbo niile gbakọtara aka wee sie ya ọhamadike. O bidoro fụrụ anya na mbara gawa nwee frivia niile ndị Igbo bidoro nwee frivia niile gasuo Igbo. Ị nwere na onye a na-agbara Igbo ọsọ n'Igbo ka ọ na-anụ n'ọgụ. Kee ka onye anụma ga-abụ ya bịa ya gaa ebe ọ nọgidere ya gaga were akwa tụọ na bed ya nna amụ ebe ọ bụ ya pụta ya sị na hospital. Ama m ihe mmadụ na-akọgori. And there were one thing chọrọ ikwu na this video because ekwugboro me na the other video. There were one this guy ebe a done ihe ahụ this kind of peoples anyị nwere n'ala Igbo mkpakọrọ isi kpakọrọ ọnụ ọ ga-abụ mmadụ bịakwa na asị na enwere ihe anyị nwere mmadụ anyị nwere gbaitere ọkpụrụkpụ bọta anyị dọn wụ nnọọ mpakara mmadụ ọ bụghị itikwere egwu ka eji ama onye nwa ihe ịghọta ọ bụghị itinye egwu ka eji ama onye nwa ihe. E nwere onye na-abụ mmadụ pụta otu ọdụmakwu binas a public figure ịpụta otu enwere ọnwa okwu niile ka ịmasị and amamihe ahụ by age and na amamihe ahụ kwado by celebrity. Amamihe ahụ na ị na-akụ egwu wisdom bụ ihe Chukwu na-ewere nye chọọ mmadụ mma. Nwanne onye anụ anyị dọrọ ndọ tosiri ya pụta ikwesịghị na-ahụ dị mkpa amụ mmiri ịpụta itiwe oke oyibo nsogbu kwuo okwu otu okwu siri wee dịrị. Ọ bụrụ na enweghị ị ga-ekwu n'okwu a ebe ị na-anọ na religion ị nọ na-anụ elu anyị dọ na agaghị eme ngọm ọ na-agọfụ. Enwe onye ọnwụna n'ebe a nwe Ebuka Obi na-akatọ ihe ọbụla gbasara ime omenala Igbo. Even Ebuka so na number one omenala Igbo and the reverend fada niile nọ n'ala baa niile n'ala Igbo bụ na-akwado omenala Igbo because eme mgbe anyị gara iri ji ma oge anyị na-agba mmụnwa ya ọsọ na-agaghị agba mmụnwụ. Ndị reverend fada ihe ha nọwụ nwa mmụọ emegbuna nwa mmadụ emegbuna nwa mmụọ dị sente na ndị Igbo ma nwoke biri nwaanyị biri. Otu nke a Mathias na-abịa na everyday n'isi ịpụta na ịntanetị every time ekpodo ofu ndị Kristian n'ọnụ dịka Kristian riri nne gị ma ọ riri nna gị nwanne m kwere ka ọ dị and this thing ọ bụrụ na nwa ka esi wee mee this small boy will take advantage of many people and because what the chief na many youth and with ihe ọ na-akọ na many youth na ike ọ na-akwụ na many youth na because ụmụazị ajizi fon n'aka na-achọ easiest way and ihe ọ bụla Mathias na-epirichiri ha bụ easiest way shortcut ka ha na-achọ. So ọ na-epirichi ihe anọ ọ na-aba n'isi. So anything ọ bụla ịgwa na mee ozugbo ha mee ka ọ bụrụ na ọ na-aga aga and ịgwa na na Christian na-asị gị that na ihe niile bụ gradually and maka na onye nwere ndidi ga-eri azụ kpo. So ihe ọbụla and this ụmụazị achọ inwe ndidi. So and you watch the preaching of Mathias ihe na ihe ọ na-epreach iwu ọsịsọ ka anwụ taa ka ekwuo taa ka egbuo taa. Ihe na this guy abịakwa anọfọ ndozi. So ndị Igbo nọrọkwa na destin ọgwụkwa nọ na ụlọ nwa fiile dat na Mathias na-emere ụnụ ihe amakwa ihe ụnụ so na ọ na-azọtara ụnụ ọ bụ religion mpa mma bụ anya ya ka ọ bụ nke mma bụ anya ya. Mụnwa na nwa na-esi Italy mụnwa ebie na Italy mụnwa ebie na Spain mụnwa ebie na Austria mụnwa ebie na ndị ọrụ European country niile. Most of people nọ na these videos niile na ahụ enwebe ndị country ebie nwa Africa enwebe nna ahụ ọ bụ check of what trade. So taa ọ bụ ka mmadụ si gapụta ya pụta ya na-akọ nso o nwere apụtasị ndị ọcha na-agasị ụka
I'm again at St. Anton. I'm a video maker. I'm going to St. Anton, the Padova. I'm a geba city. I'm going to get back a video. Can we can go church in Juno Luka? I'm going to I want this effect information. I'm going to tell you. I'm going to ask the most going on and I get you Luka. St. Anton, you return at St. Anton. No money they ship from Austria. Ship from over the DG. Just one ticket. Just from St. Anton. Just Area and watch. You're not going to be able to tell you got a crowd with you. We can get a host. No. Number one again, any being a chop, I want Ndi Igbo. You want atrocity, no judge to do that. In atrocity, I overbridge over the Canada 3 times in a day. I was even 7 times in a day because you don't talk about it too much. Only procedure 7 times in a day. A more key than a buy, a more key than on Europe, a more we than on Europe. But I pay. So, we are more. So everybody on the naming more support therefore because what this is so one of things so put a lot of Omenala Igbo more than if more violence preaching now only I only know as in Catholic get the way the human did. Are you when you did all the steps in Igbo? Mathias Ezeaku want a very interest of yourself. What's the one name all the more? I need 3 ways to be back and acquire you. You say, Bukhana, Isiagu, Governor of Obudas and Hakwanazo, Gigi Obudas and Hakwanazo, need a Megana Bemwada Gabri, Wakagan Bemwada, which he be doing a Benac, Ebucana from Lagos, Max, Babakazina Ligua, on a Ligu Poverty, may welcome. Mathias Sigana, look from me, I want to get me a welcome, but show on a damn PG, or Gapa, I have to be come on a PG, I want to need because and the young people also, young person, because I number away great place. I wake. Copy very good share that place. No proportion one need. I need when you live. Come on, happy with this year when it's in Karuka. Christianity. Christianity and Omenala and Nemeko. A woman was so many Omenala and a buy. Passing what Roma or Omenala. Omen and the Christianity on I got very only going Canada, and I don't my only going Canada. So I wasn't the reason why much got there. Yeah, know what they were about. I wasn't coaching, look at the name, when I was young. I know the name of human nasty. And then you all the good before. You know what they are nowhere. Look at me, my agree. This is in Nigeria. What I want to write you worship in your and the Christian one thing like a Christianity. Now I think against me when I worship you. And the Christian of this and those on the yeah, they're not too much. When they believe at this thing now, when they follow the Ishi church in Nigeria, I mean, we there for sign and the sort of Mathias the image of God, image of Christianity, and they go too much. Because over on this, Ishi like a Mathias when I'm a way day, how will put the 2 way because I need to give with the police who put the guy because in case we are in Ghana police. I want the reason why the people so as a reverend father or bishop or those things, what is the boy? I want to have this one, but more than this thing, this boy have already confused a lot of people. Now, a lot of people say, now, see that I'm so many, yeah, they're not the people because I was now out of for your woman. This guy, but now this is what is going on. Some people have already buying this idea of this boy. They won't pay out this boy now. You this one at you just so quiet. And the other time and I got you look. One way can happen. This one will do you. I'm going to go to the name of the son. I told you. I will put you for too much. Oh, when you're not be big. Was not know for the meeting. Yeah, I'm one day I'm a piano Monday. Here, drop up a page together. Camping all this is another video. This is my page. Yeah, on my page. Yeah, wait, Italiano TV. Now, so, yeah. Reduce your speed. Continue what you're saying, but reduce. I want everybody to hear you very well because I'm a major and the broadcast says you go. Man, as only them
hot iron now. So we will never say because we when a woman that boy Mathias because we need reach here. Any need here, need me was saying that you na ga office police. Only me get no office go. Me we na ga am jolly go no look money. I want to show that he's a double standard man or something. What you can do or the other, how old is he? The and I believe on my own self. One guy yesterday get a program. No never program. This boy they never name a program. Yesterday, that place so that Jesus is great. That guy on my page. When I want that now, then they nonsense. They know Jesus. And then more than saying that the page the guy, I watch the guy. Because among some people say you very stupid. When a guy many are born on Libya buying a check cross Italy. This guy no name me na but no name one something that Jesus na chile ke bisina na Jesus mesina na hanya. Jesus mesina na hanya na no mo pa ma ya gala kuja. Idiot. Na kuna name ubo. Na ika petese na Jesus ka petese na ika se ta no busi na ko so pa na na Jesus ye mo so no na na imba ko ya Italiano chere is na na gini so when cross start from Libya to Italy. Exactly. On Jesus because I can cross anudo. I was the only solution over the solution I with at that moment because I am still there. I have 15 horsepower. Oh, I have 15 horsepower. I have one watch one of 15 and the captain boy again now because the compass I the way the guy need decide where I sat. And what was your name? You know, no, Jesus. And all the boy catch away to Jesus out. Oh, yeah, that's what I'm say about boy. You never made the program. Just no, one Jesus anyway. So, hopefully, I almost getting to 6 years ago. You say, boy, you share the thing. You know, no problem. Jesus has stand like an open and you believe in it. Because, oh, yeah, because can we withdraw here me and my brother Neku. Most of our youths, but because problem here, so many of us. Only in the they take care of them. Open all that about the man I get DNA. Always to run there for products of invasion. Ndi Igbo during Biafran war because they could never when Ndi Igbo during Biafran during Biafran na ọtụtụ nwoke gbara ọsọ ebe si ọgụ nwunye fa nọdụ n'ụlọ bifo ekesi ọgụ na ndị nwunye fa adịgozi ime wee mụọ mixed blood ọbara nke si na mgbago na ọbara nke si na mgbada wee gbopụta ọnụ jee cheke all these boys na-eme ihe a trace ha ọfụma ha abụrụ real Igbo blood and that is the truth. So your friend didn't have no problem name Jesus drop it. Because no cross to go Europe. You understand that Jesus be scam. But most of them will see problem abroad. Now Europe when we break, we have to broadcast. They take your way on frustration. They say all these things, most of them they were out of frustration because nobody had to because nobody had to frustration. Come on, that's frustration. In the village here, face Christianity, but unfortunately, they will all fail. They will all fail because Christianity has come to stay, and nobody can end Christianity. They will all end one after the other. My Christianity will remain there. This is what they don't do. Thank you very much, my brother Italiano. I'll follow your page. Hello, sir. Hello, sir. Thank you very much.
Ezugo. Italiano. One day, Ezoku na have like this now. So when Umar Bakamasi here can an Igbo. One day, one day will joy. But last time they didn't tell you about own video. But unfortunately, they were the 2 people so that they are not that day. And moving with the opportunity. You know, but they bring them that day. But unfortunately, the voice saying, "Only God has more gun. I'm on my face." So see, I'm not told you about here. So, actually, those people say have Europe, no, and go can I make Canada. How come they have become to over in Nagasoki? Who puts in an go can Europe? That's not how to believe. Who can you listen and I got Europe? I'm on who demolish the whole church. The whole church can awas today. Let me tell you something. Today, people still listen to today. Contribution church contribute to today. No, nandwa. You want to church? No, what? You want that na? Even more, I got a more na restaurant in Nigeria. I got people who game. I got a some people can imagine to go to today. Go to go and look at the problem. Catch each other. How we can laugh. Some other that now they can. Number one, now we went down for Caritas. Those Caritas are Rome, all Roman organization can have an email. The Caritas are no one, then sponsor. No one, then sponsor people. So, I'll go back and you're welcome, sir. Let's go. Okay, so, Italiano, round up. Okay, so what the problem? We will talk another day. One love, brother. Thank you very much. Okay, don't worry, people, you follow this page. We need these boys. One Okay, well,